Ndị be anyị bịakwanụ nụrụ na mmiri amakwana na-efi n'anya. Bịakwanụ nụrụ ka nwa dibịa anụnwụnụ na-afụ ebe a si wee napụ nwata nwaanyị 20-something million naira ka o wee lụgharịa ya ọrụ mmiri, ka o wee chụọ ya di mmiri na-enye ya nsogbu, wee nọrụkwa n'enu ya, wee nọrụ n'ime ụlọ alụsị ya, wee gbaa nwata nwaanyị anụnwa Sansuru-Gede. Ya bụ ife abụrụkwa obere ife, nke bụzi na ya bụ nwata nwaanyị na mgbe ife niile foziri ya n'anya, o wee na-achọpụta n'ojolo ka nwoke anụnwa gburu ya, wee sị nwoke na ya nyechiya ya ego ya. Nwoke wee jụ, ya bụ nwata nwaanyị wee jee kpọọ onye a na-akpọ Gọvanọ Eziokwu. Gọvanọ Eziokwu wee were ndị uwe ojii na Anambra steeti aka na abụ wee ghọọ nwoke otu aka. Unu ya abịa ka unu ka nwoke a na ndị uwe ojii si wee jee na-asịkwa na nwoke anụnwa felụfa ọtụmọ mgbọ, nke bụ na onye ọbụla lahụbara ụra. Nwoke wee lachapụ ọsọ, wee chụbazie nwoke wee nweta ya n'ime ọfịa, wee ganye ya aka n'ukwu ebe unu fụrụ kịta. Ọ gịnị na-eme? Bịa ka nkọtuoro unu ya bụ akụkọ ọfụma. Ọ bụrụ na-eme ka ndị mmadụ mata na nwoke anụnwa a na-akpọ Odogwu na Ndo nọ na mkpa Anambra steeti wee na-egwu ndị mmadụ ojolo nke ya, na-enwere otu nwata nwa agbọghọ bụ sọ mma wee bịa na nke nwoke anụnwa ka ọ gbara ya afa, wee na-agwa nwoke a na ndị mmiri na-enyekwana ya nsogbu, n'otego ndị mmiri nyebere ya nsogbu, ka ọ nene ya bụ ife ka ọ mara ka a ya esi wee chụpụkwanụrụ ya ndị mmiri ahụ ka ọ nwere onwe ya. Nwoke anụnwa unu na-afụ ebe a wee gbaba afa, wee gbachaa, wee sị nke nwaanyị na ọ ya achụrụ ya aja na mmiri, na ọ ya eweta 2 million naira wee gota peteri anụnwa ụmụ nwaanyị ji egwu mmiri ma akwa ọcha na ife ndị ọ gwazikwana ya gota, na o wetacha ife niile, o wee kpọrọ ya jee na mmiri ka a chụọrọ ya aja. N'ọkwa ya ka nwatakịrị je wetacha ife niile wee bịa na nke nwoke wee kpọrọ ya wee ruo na mmiri ka eje chụọ aja, wee sizie nwatakịrị na ya gbanwezikwa na akwa ya eji wee chụrụ ya aja. Nwatakịrị mmadụ wee yirisizienu nke nwoke gwara ya gota. Nwoke wee nene nwatakịrị nwaanyị wee fụ na ọ bụ sọ mma, wee were anya wee gbaa ya ọtọ ozigbo nene ọchụ ya, nene arịa ka ọ maa nọ nke ọ ya agbakwa n'iche na mmadụ bụ egwu. N'ọkwa ya ka nwoke chụchara ya bụ nwatakịrị nwaanyị aja na mmiri, wee kpọrọ ya wee nata n'ụlọ biya na okwu agwụ ya. O wee bụrụ na abịa n'ime okwu agwụ ahụ na o nwere ebe nwoke ji akwa wee keiga iche, na ebe ahụ bụ ebe ọ na-anọ wee na-atụrụ ụmụ nwaanyị ụtụ amụ. Ụmụ nwaanyị na-abịa na nke ya ka ọ lụgharịa ya ọrụ, ụmụ nwaanyị na-abịa na nke ya ka ọ chụgharịa ya aja, ndị a na-akpọ eje na mmiri na-enwelu nkọ na ebe a na-agbafa iche na mmadụ bụ egwu. N'ọkwa ya ka ya bụ nwoke nọ wee kpọrọ ya bụ nke nwaanyị wee gaa ige wee nọrọ ebe ahụ wee gbaa ya iche na mmadụ bụ egwu. N'ọkwa ya ka o mechara ya nke nwaanyị sinsi ahụ ya na nke nwaanyị wee na-atọzi wee na-adị na mma, asị onye rigokwanụ ya bụ nke nwaanyị ife fana bụ na-atọzi nnọọ ụtọ. O wee na-ajụnụ nke nwaanyị na ya kedu ife ọ na-eme n'aba nke nwaanyị ime. Unu mana onye nyere mmadụ 2 million naira na 100 million naira nwekwa na ike ịdụ na akaụntụ ya, ike nwoke ya dị eche ka eko si wee gwu ya weta 2 million weta 2 million. O wee jụba nke nwaanyị nya ka ka famili fa si wee dụrụ, nya ka ifefa na-eme ka maka mpafa ka maka mmafa. Nke nwaanyị wee na-agwa ya na papa fa ejegokwanụ ritayament, na papa ya hapụrụ ya na nwanne nwoke bizines, na ọfa fana bụ na kontrolzi di bizines. Nke nwoke anụnwa wee jụọ ya like emechi ife niile ego one ka nyanwa na-enwetakwa n'oge ụfọdụ. Nke nwaanyị si ya na oge ụfọdụ na ọ na-enwetachakwa 20 million naira na akaụntụ ya. N'ọkwa ya ka ọ gwachara nwoke wee si wee chọba ụzọ o ya esi wee gwunya bụ nke nwaanyị ojolo ka o wee napụtakwuo ya ego, wee jee weta akwụkwọ ana. Asị na akwụkwọ ana abụkwa ezigbo akwụkwọ ana, na akwụkwọ ana akụrụ akụ ka nwoke je weta, wee sị nke nwaanyị na o nwekwa ana ọ chọtara ya bịa ka o goru nyaba ana, na nyaba ana mara mma na ọdị na saịtị na-ezigbote ana ya bụ ogoru in next 1 year ma 2 years iletakwana ya nnukwute ego, na ife a na-ele nyaba ana bụ 16 million naira. Ọkwa ya ka nwatakịrị weje 16 million naira wee tiri nwoke a na akaụntụ ka o wee gotara ya ana. Nwoke wee jide ego rie ego jee gori moto ọfụ nọrụkwa na ya, sịkwa di gịalụ na-enwere ife ọzọ a ya eme na ọzi wetakwa ego ka e wee mee nke nwa nya agrimenti ejenti ife nwa. Nke nwaanyị wee welụkwa 2 million naira wee sendị alụ nwoke anụnwa. Onye ka o sendịchara nwoke ego 1 week gaa 2 weeks gaa, nke nwaanyị kpọọ ya nyezie ya akwụkwọ ana nwanụ o gotara ya. Nwoke kọrọgbago, nwoke akọrọgbada wee na-akọwa na digiel abịagokwa n'ebe a wee na-agwa nwoke na ya jezikwanụ gosi ya na o gotara ya, nyekwana ya akwụkwọ ana. Nwoke ekwezikwanụ egosi ya na o kweghị enye ya akwụkwọ ana. N'ọkwa ya ka nke nwaanyị jekwuruzi Gọvanọ Eziokwu wee jee kpesara ya ife nwoke merie na nwoke gwukwana ya ojolo. Wee gbakọcha ego niile nwoke napụrụ ya, napụta 20-something million naira. Ego karịkwara akarị. Gọvanọ Eziokwu nọzi wee na-asị na nke nwaanyị nwere ile ọkụ na nwoke anụnwa egbughị ya, na o nwere nwoke ọ ya abụọ bụrụ ọ chọpụta na nke nwaanyị ya eje kpọọ ndị uwe ojii ma ọ kpọkwana nyanwa, nwere ike nke nwaanyị abịa o mee ya ofe ife nwatakịrị mmadụ abụrụ onye nwụrụ anwụ. Ọnyazi ka Gọvanọ Eziokwu nọ na live video
wee kpọọ dibịa anụnwa na fonu wee gwa ya na enwere onye butekwanụrụ ikpe ya n'aka ya na ya nyere ya 2 weeks ya na the girl jekwanụ setụrụ anya bụ okwu. Dibịa anụnwa wee nọrọ na live video wee na-abalụ gọvanọ eziokwu mba wee na-asị ya na the girl bụ onye ji ya bụ nwa dibịa ụgwọ, na the girl bịara na nke ya wee ya alụsị ya ka onye ya ego, si alụsị ya wee gọzie the girl wee binye the girl ego, na the girl achọghịzị ịbịa ka ọ bịa setụrụkwa na alụsị ya nọrụkwa na ya wee na-achọkwa ka o bo ya ebubo dị iche iche. Gọvanọ eziokwu wee sị ya na ya chọkwana ịnụ ife anụnwa ọ na-ekwu na ya biko na ya gbana ya ka ya na the girl setụrụkwa anụ ya bụ okwu, n'ọkwa ya ka a na-echezikwanụ nwa dibịa ka ya na the girl setụrụkwa anụ ya bụ okwu. Wee na-akọwa na 2 weeks galụ ya bụ nwa dibịa ekwekwana enyekwanụ the girl akwụkwọ ana na o kwekwana enyechiyakwanụ the girl ya bụ ego. Onye nke bụkwanụ gọvanọ eziokwu wee kpọọ mmadụ wee sị ya na ya jee na nke dibịa anụnwa ka dibịa gbara ya afa nya ka e wee malụ ma ebe okwu alụsị ya dụ, ebe o debechara ife niile ọ ya abụfa ya abịa ka fa malụ ka fa ya esi wee bukọrọ ngwongwo ya niile anụnwa, oke ite ya niile a, ịchaka mmụọ ya niile onye nke ahụ wee bịa wee sị nwa dibịa anụnwa na o sikwa n'obodo oyibo wee nata wee were ego amakịla amakị ka e wee dịchọọ na ego a ga-eji wee jide ya wee nye nwa dibịa anụnwa wee gbaa afa. Gọvanọ eziokwu wee mechaa wee zinyekwa onye ọzọ na ya jekwa na nke nwa dibịa anụnwa ka ọ gbakwara ya afa. Onye ahụ wee rukwa makịkwa ya bụ ego e nyere nwa dibịa wee gbachaa afa. Na mgbe ahụ ife niile a na-eme na fa achọpụtasịgokwa n'ebe dibịa debechara udu ọgwụ ya, n'ọkwa ya ka gọvanọ eziokwu wee jezie akwụkwọ wee wejeru ndị uwe ojii wee gwafe ife melụ na nwa dibịa anụnwa gbukwa na otu nwatakịrị nwaanyị ojoro. Ndị uwe ojii wee mekwa ya bụ akwụkwọ apruvu wee gwa gọvanọ eziokwu na mbọsị ọ ya eje na fa ya esokwana ya wee je ka eje kpụta nwa dibịa. N'ọkwa ya ka o ruru n'ụtụtụ mbọsị ahụ wee sị na ndị uwe ojii eburugori moto fa wee paakịchaa n'okirikiri be nwa dibịa anụnwa. Gọvanọ eziokwu wee bịa ozigbo nwa dibịa fụrụ fa wee na-achọpụta na egwu dịkwanụ. Nwa dibịa wee baa n'okwu agwụ ya wee jee weta ọtụmọmkpọ pawụda wee funie ya enu wee sị na ndị uwe ojii niile bịara ebe ahụ ma onye nke bụ gọvanọ eziokwu ụla wee buwefa. Nwa dibịa wee lachapụ ọsọ ka fatikwa wee kọ na anọkwa m ebe o meruo, asị nwa dibịa lachapụ ọsọ si onye nke bụ gọvanọ eziokwu wee chọpụta na nwoke efekwa anụfa ajụ wee yisisi akpa ụkwụ ya wee zodo ụkwụ ya n'ala wee gbakwachi nke ọ na-efe si o wee mụgazie anya ya wee kụọ ndị ọzọ aka. Onye ọbụla wee si n'ụlọ wee teta ọgwụ nwa dibịa ferufa wee pụọ fa n'ahụ. Onye nke bụ gọvanọ eziokwu wee chụbazie anya bụ nwa dibịa ọsọ. Nwa dibịa gbaba n'ime ọfịa o wee chụgide wee jee jide wee were ụla wee machisichaa ya ntị ya na-abụ onu na-afụ ebe wee dọkpụrụ ya nya bụ ife unu fụrụ adọkpụrụ ya kịta anụnwa wee batazie n'okwu agwụ ya. Fa wee gwazie dibịa anụnwa na ya were aka ya tọtusichaa ọgwụ niile anụnwa o koweru n'enu ebe anụnwa. Dibịa wee were aka ya wee na-ekotusi ọtụmọmkpụ ya, na-ekotusi ịchaka mmụọ ya, na-ekotusi ịbụba ya, na-ekotusi oke ite ya, na-ekotusi ma ife o ji agba afa n'ọkwa ntu a ka o si wee kotusichaa ife niile anụnwa wee bukọrọfa ncha wee jee donye n'ime moto. Na ka a na-ekwu kịta na aka na-aba aghọgokwanụ dibịa anụnwa unu na-afụ ebe otu aka na ọnọzikwa na kọstọdi ndị uwe ojii. Na nke kachasị nke bụ na-enenelu foonu nwoke ka e wee jee na akaụntụ ya marụkwanụ na ya bụ ego na ọkadụ na akaụntụ ya ka agwụ ya ka o meru the girl transfa tishi ya nya bụ ego azụ. Onya ka enene wee bụ na 300,000 naira bụ ife nwoke rifọrọ na 20-something million na nwoke eji ego na-ebugari were ego jee gori moto ọfụ akpọkwara afa moto ọfụ nwoke gori na-edozigharị bịa onwekwo na ụdịka ochi ndị mmadụ ahụ ezuzikwa mmadụ na nke ikpeazụ nke a bụkwuo oshi efifie na-abụ oshi anya salasala nya oche na oyi ezinwu digelu ochi na digelu kwugherigide ogbo ya ọ bịa dewe ụgwọ maọbụ na ọ ya agọnahụ nwunye onwekwo na ife mmadụ ahụ afụ. Onwekwa onye zuru gị ochi jekwa kpọọ ndị ya enyere ya aka ka ejekwa nata ya ego. Gwagodunu m ebe nwa dibịa ya eti weta ego akịta anụnwa o nwere ana o nwere o ya ele. Unu mana ọ kwụghị ụgwọ a na ọ ya apụtakwa n'ime ebe ahụ ị na-emekwa ife kwụwakwa aka gị ọtọ. Nwa mmụọ emewukwana nwa mmadụ, nwa mmadụ emewukwana nwa mmụọ ka ịma nke a ịma awụ nke ọzọ. Onye ngwa nwa dibịa kịta na tata na aka na-abụ ya ghọkwa ya nwa otu aka onye ekweta, mana mgbe ọ na-eri the girl ọ na-atọ ya agwụ ya agwazịa na ego ọ na-erikwa na ọ ya alapụtakwa ya. Ọkwọ ka unu na-afụ ka ị na-agbalụ mmadụ afa ka ị na-agba n'isi gụa ka ị na-agba n'isi na-ajụ ese izu oshi ya ejide igwu ojola ya ejide ime nke a ya ejide ọhọsọ ịda agwa ndị mmadụ na-aya alụlụgo nke a lụọlụgo nke a gbakwa afa n'isi onwe na-ekwo na onye nke a na aka na-aba aghọgokwa ya otu aka. Ọkwọ nke nnosi ka m wetara unu na Legendary anọkwa m ebe ọ nọ wee ma ife fụkwa n'ihu akwa ka m wetara unu.
udo chianụ amakwa ka ị ga-esi were ụdị ego a jee bi nwoke ka e wee ruo agha aka n'ọhụ.